abụ m nwa agbọghọbịa nwere ezigbo ọrụ na-alụ na-akpata ezigbo ego na-eme ọfụma ahụ. So ọkwa ya. So na o nwere this particular guy na-esogheli ya na-ayụ ya na-asị ya na ya lọvụrụ ya na ya chọrọ ịnụ ya. Ya na-agwakwa ya sị ya datin ya dube redio na-ayụ ya ịmagolu kọyọkatazili ya ịma na ya wee decide ya ka ya nye chance because o nwezi ka ọ dụ and then ya achọkwugo ịnụ di. Ya wee nye chance fada abụọ wee kwụba ịmagolu kwụọ pịa ya dị ime. Ya wee sị ya na ya adụgokwa ime and then ya bụrụsị nwatakịrị na ya ma nwopie ya bịa ka o mee gị wee bịa wee mee gị ya na ya na-abụ wee bido. Ọ sị m na ya amụtagodi ụmụ na-abụ ofu nwoke na ofu nwaanyị. O wee lụọ one day na o nwere ebe fajelu wedding, traditional wedding. So ụmụ nwaanyị nọ n'iche ya ndị like ihe a na-akpọ ịmagolu ndị circle of friends. So ọkwana ụmụ nwoke nọ n'iche na ụmụ nwoke aṅụjisigo ahụ ṅụsịa mmanya nnọọ. Ya wee nọgidesi ka ya nabana ama nchezi die. Ya wee si n'iru ebe fanọ ịmara kịta na oche dị otu a na ya gwa wee si n'iru ebe fanọ like this na-achọ ka ya cross. So enyi die na this guy bụ ezigbote enyi die na like na fa na-atọ ụtọ mana fa bụ neighboring village like na onye nke a bi na village nke a onye nke ọzọ bili na village nke ọzọ mana ịgbakọ village na-abọdụkọ do very close to each other. Ọ sị m ọkwana ya wee na-agafe this guy wee sị ya ọkwa nwunye gị na-aga ihe a. Ọ sị ya na o kwere ka ya gasị maka na ịgafeela ọkụ nwa obere oge fụ ọchịchịrị ịmagolo ebe ukwu osisi dị ya banyezie na dị ọchịchịrị ọkwa ka a na-akpọ ya. Ọ sị m nne n'ife this guy gwalụ di ya bụ na ya gbọrọkwanụ ma bọsị ịnụrụ nwaanyị a na-ekpulu gị afịfịa n'anya fancha niile dafu na amụ ịkwakwakwakwakwa. Ọ sị ya ka ị maka ihe ọ sị ya na nwunye gị jọrọ ajọ njọ na ọkwala okpokpo isi obu okpokpo anya onye nke ọzọ si na bọsị ọ na-ezukọfa nwaanyị a na ya bịa jos na-eni anya so na mkpọrọ anya ka agbakwalụ ma ọ ka na-afụzikwa ụzọ o ji wee nụba nwaanyị a. Onye nke na-asị na ọkwa n'eziokwu na nwaanyị a jọrọ njọ dị egwu. Ọ sị ya biko ọ na-abụ ihe arịgo nwaanyị gbanyụọ ọkụ ịmagolo fancha niile bido mapịa njakịrị. Ọ sị m nne enya kwụzalụ na ọchịchị ya anwa na-ege ife ndị a niile na-ekwesị m na this particular guy ka ọ ka n'isi. Ụfọdụ na-asị akwụsị n'ụdị ha na ife akwa nwunye mmadụ na ife akwa nwaanyị alụgoro anụ. Ọ sị m na fa na-agbakọ njakịrị dị deep ịghọta kịta. This guy keep on going. A na-ekwu ịgbagolo ụfọdụ nọ n'ebe afọ na-asị akwụsị n'ife a na o nwere ka ọ dị na ọkwa nwunye mmadụ. Nke na-asị ịkọsịa ife a kịta onye ọ ga-alịzikwa nwunye ịgbagolo a na-amụ ya asị njakịrị na-achị ọchị achọrọ m ịchị ọchị o. Nke na-asị ya na iwe nwoke ya na ya gbọrọkwa ma ịfụkwala ụzọ gị nwa masị nwaanyị mara mma. Ofu gị nọ n'ime ewesị na oge ọbụla ọ fụrụ nwaanyị a na-eme ọfụma bụ klasị ledo jee ka ọ chụchala nke anụnwa wee mee ya nọ maka na ọ tụbalịa ime ka o ji wee nụbịa akwa ifugo. So fancha niile na-ekwosị m nne ya nọ n'ebe afọ na-ebe mana ya kpọrọ ya ife ọbụla ụnya wee naba na lụọ ịgbagolo mechalụ no. Ọ sị m after that day di ekwụla ọtọ gbanwee n'ihe o bidogodo gwapịa bụ ya na ya na-abọ na-ekwu okwu sị ya na ya chọgodo in fact na m achọgodo gị inega anya n'iru sef I can't even look at your face. Ịgbagolo ụdị ihe ahụ I can't even look at your face. Ya asị ka maka ihe ọ sị ya na iru ya na-eyi egwu ya gụọ nke afọ wanụ olukwe bọsị ọzọ fana abụọ na-anyọkwa onyinyo sị ya in fact na ya mee mistake wee nụba gị nọ maka na iji ime iwe were afọ ime wee taa ya m down gị jee jụọ ese na ụmụ nwaanyị na-achụdo klasị. Ọ sị na ọ bụrụgodu na ị jọrọ njọ bụ ife na-ewute ya nọ na ị na-amụkwuru ụmụaka jọrọ njọ. Ọ sị m nne ike kwụla ọtọ gwu ya this man wee kọbịa na ya dị iru ka nkoto na ya dị iru ka mgbọmụ na ya bụ akpụkpọ anya na ya bụ okpokpo isi Chineke nna m o wee kọbịa wee kọsị anya ya wee mee gịnị ya wee sị ya na ya alụsigo ya chọrọzi ebe ọ bụla ọ laikere anya jizie ka ọ chọọ nwaanyị mara mma ka ọ nụba ọtago ya wee kpọrọ ụmụ ya na-agba wee luo mebelụkwachi ọfụma zụba ụmụ ya na skuul ya na-eme ọfụma ya forget about this guy. In fact na ya na-asụ ụmụ ya isi against that guy sef na ya chọọ dị ma dutu ụdị iwo na-ewu ya chọrọzikwa idudi ya chọọ nwere ife ajizi nwoke eme ya focus na ụmụaka ya na-abụọ. Ọ sị m nne mama ife aji wee wetara anyị akụkọ nsị ya mba. Ọ sị m na adị ya nwaanyị na-achọ ịnụ di kịta anụnwa wee kpọlụ nwoke chọrọ ịnụ ya wee bata ya wee jụba dị guy wee sị ya kedu onye ọ bụ. Ọ sị m nne to her greatest surprise n'ụwa ya niile onye agbalụ na-enyi di ya afụ bidoro ya bụ akụkọ na ọnwụ ya nwoke chọrọ ịnụ nwa ya nwaanyị. Ọ sị m nne ike wee kwụlụ ọtọ wee gwa ya ajụbịa sị ya
ebe dị otu udo otu ọsị yes, nwoke dị otu udo otu ọsị yes, ọsị anya na onye dị otu udo otu na-akwụ ọsị ya yes, mana fana bụ esego okwu na fada akwụsị. Ọsị onye afọ bụ papa gị ọsị ya hai ọsị m nne na dịtiri mgbuchisiri aka na okwu ya kpọrọ ife a ga-eme. Ife a chọrọ ịjụ anyị kịta bụ onye gwa nwa ya nwaanyị ife papa dis boy kwuru maka ya, onye kwụsị the marriage, onye hapụ adị ya nwaanyị ka ọ nụba this guy. Because na di ya na-ekwu na nwa ya nwaanyị yirie akwa ịghọtago, which means na ya jọrọ njọ, which means na nwa ya nwaanyị jọrọ njọ, nwere ike oluzie nne ya agwakwu ya sef na adị ya nwaanyị jọrọ njọ. Nwoke fụlụkwa anya dị mma chini ya fana bọfụlụ onwe fana gana fana bụ nwee promising future ịghọta na ịghọta dị gel gụlụ akwụkwọ nya nwagụlụ akwụkwọ fana bụ ga-aga aga. Kịta anụnwa ọbụla akụkọ nna ya kọrọ gị na-achọ ịgbasa this marriage, ma ọkwa ebe afọ ka a ga-eji ọmụgọ ya lụọ ọmụgọ ya nwere ike ịkwa nwoke afọ mmiri ọkụ. Chineke ndabekwalụ m ebere. Chei, onwe ekwenụ ndụ nwaanyị jọrọ njọ like that. Ọkwa ikechebe nwaanyị ghọta kịta, ikechebe nwaanyị mgbe ya pụta. Mana ụmụ nwoke na-eme ka njesulu ịghọta ụdị ihe a na-emeke na ndụ unu. Mgbe ọbụla ị na-ekwu okwu n'ụwa chenye eche, don't just mepe ọnụ gị na-akọ ife ọbụla sọọlụ gị in the name of njakịrị. O nwere njakịrị ada ama isi mmadụ na nwaanyị ọ nụrụ jọrọ njọ, kedu ife ịchọ ka o mee? Ịmara na ikwụsị enye na ọ naluo na ọ ga-enebekwe nwaanyị afọ anya, ọ bụgodu na nwaanyị afọ na ọ fụtara asị nwaanyị mara mma, sọsọ na ikwuri ọ ga-arịa shọk onwe ya mba na nwaanyị ada mma. Ụmụ nwoke ụfọdụ na-ama njakịrị na-agafe line. This one gafelu. Mana mamụrụ ka m ga-esi si gị kwụsị this marriage honestly because fana about this innocent. I don't know. But ị na-ebekwa ya anya ọ bụrụ na nne ya na-anụ mana ọbala nne ya dụ na ya n'ime ọkwa ịghọtago. Ike gwụrụ onye gwana nwa ya ife nne ya kwuru ka onye hapụba fana abụnụba di na nwunye ka onye gbasaa the marriage. Amụrụ m ife m ga-ekwu, nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.